Ogbole una akpawula ma ahụ ajụ onye mgbuge ndị mmadụ gbugakwa n'onwe ha ndị anya ukwuli ọ gụrụla onwe ya Eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa sọwode ya na-ebu Eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa aka ya dị ọcha na ndị mmadụ jikwa enufe obi na-egbusiri ibe ha na-ebo onye ebubo onye ọbụla na-eti mkpu sebelebe egbole Eblebe agọrọla onwe ya onye mere ka emere ọkpọwa ebelebe onye gburu ọkpọwa ebelebe deriva ṅụcha mmanya my brother ya were gufu nnukwu n'isi ya buru ụgbọala tinye isi n'ụzọ jele ndị mmadụ kpọgbusi ya tụma a ga-ata ya ụta ndị mmadụ na-akpọ ndị ma ahụ agagharị ha na-ebu ome ebubo onye ọbụla na-eti mkpu sebelebe egbuola onye mere ọgbawa ebelebe onye gburu ọgbawa ebelebe unu gwa n'ime otu nsi ebuga ndị mmadụ unu gwa n'ime otu nsi ebuga onye jiri mmadụ egbuo nwanne ya ndị mmadụ na-akpọ n'ime aha agagharị onye jiri egbe gbagbuo nwanne ya ndị mmadụ na-akpọ n'ime ahụ agagharị tụma a ga-ata ya ụta ndị mmadụ na-akpọ n'ime ahụ agagharị ndị mmadụ ole n'oge nshi egbuga unu gwa n'ime otu nshi egbuga ndị mmadụ unu gwa n'ime otu nshi egbuga mmojiri je gbuo nwanne ya my brother ọ bụghị m nyere ya egbojiri je gbagbuo nwanne ya my brother ọ bụghị m nyere ya oge o jiri gawa my brother adịghị ka ọ gwara a na-ebu ome ebubo onye ọbụla na-eti mkpu sebelebe egbuola onye mere ka o mere ọkpọwa ebelebe onye gburu ọkpọwa ebelebe ụzọ nna gwa n'ime otu nshi egbuga ndị mmadụ chifu oyokoyo gwa n'ime otu nshi egbuga ole n'otu nshi egbuga nze njọ nnasị ole n'otu nshi egbuga nọ ọkpụzụwa nọfamụzụ unu gwa n'ime otu nshi egbuga Joy gwa n'ime otu nshi egbuga ụlọ bishọp unu gwa n'ime otu nshi egbuga ndị ahụ gwa n'ime otu nshi egbuga mmojiri je gbuo nwanne ya my brother ọ bụghị m nyere ya egbojiri je gbagbuo nwanne ya my brother ọ bụghị m nyere ya oge o jiri gama my brother adịdị ka ọ gwara m ha na-ebu ome ebubo onye ọbụla na-eti sebelebe egbuola
n'elu ụwa sọwụdị ya na-ebu eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa saga ya dị ọcha o na ndị mmadụ jikwa n'ufu na-egbuchi n'ibe ha o ha na-ebu onye ebubo onye ọbụla na-etigbu sebelebe egbole ọgwụ onye mere ka o mere ọkpọwa ebelebe o onye gburu onye gburu ọkpọwa ebelebe o unu gwa n'ime otu nche egbuga ndị mmadụ unu gwa n'ime otu nche egbuga o ole n'otu nche egbuga o aka m dị ọcha o ọ dịghị onye nna egbu aka m dị ọcha o aka m dị ọcha o aka m dị ọcha o ọ dịghị onye nna egbu ọ bụ onye m na-egbu eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa sọwụdị ya na-egbu eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa aka ya dị ọcha o na ndị mmadụ jikwa n'ufu na-egbuchi ibe ha ha na-ebu onye ebubo onye ọbụla na-etigbu sebelebe egbole omenio ọnọdụ akụ Naịjirịa dị mma nwanna wuru ọnọdụ ebe gị mara ebe ị na-agụla ndị kwesịrị inyere aka ka cheta ebe ndị kwesịrị inyere aka bụ n'uche sam kwesịrị inyere ha aka asị ihe ejila ọnụ masị na njuru inyere ha aka ntukwu na ha agụla mgbere mmadụ ekpeghị ihe nwanne m ọ bụ ụzọ nọdụ agụ adịghị mma ọnọdụ aka adị mma ndị bụ n'uche sam kwesịrị inyere ha aka asị ihe ejila ọnụ masị na njuru inyere ha aka ntukwu na ha agụla ngwere mmadụ ekpeghị ihe nwanne m ọ bụ ụzọ ọnọdụ agụ adịghị mma ihe ahụ ibu ga n'uche si na njuru inyere ha aka nwanne m ọ bụ ụzọ ọnọdụ agụ adịghị mma ihe ahụ ibu ga n'uche si na njuru inyere ha aka nwanne m ọ bụ ụzọ ọnọdụ agụ adịghị mma ọsọngọ onye n'elu ụwa mama m ochie ọsọngọ onye ezi mama m ime gị dịka eze nwanyị ọ na-agụ m agụ ma ọnọdụ agụ Naịjirịa bụ ihe na-apa m aka maka ọnọdụ agụ ya adịghị mma ana m echele echiche ihe ọma m ga-emere ga-emere ma ọnọdụ agụ Naịjirịa bụ ihe na-apa m aka maka ọnọdụ agụ adịghị mma ihe ahụ ibu ga n'uche si na njuru ilete anya ezi nne m ọ bụ ụzọ ọnọdụ agụ adịghị mma ihe ahụ ibu ga n'uche si na njuru ilete anya ezi nne m ọ bụ ụzọ ọnọdụ agụ adịghị mma ọnọdụ aka adị mma erieta echewe echi
nwanne nke m o ana m ejele echiche otu nsi enyere gị aka o ọnọdụ akụ Naijiria bụ ihe na-apa m aka maka ọnọdụ akụ ya adịghị mma o nwere ndị mbuche n'uche ndị m kwesịrị inyere aka azụ ihe dịla ọnụ masị na njuru inyere aka ntupu na ha agụla mgbere mmadụ ekweghị ihe nwanne m ọwụzọ ọnọdụ akụ adịghị mma o ọnọdụ aka dị mma ọnọdụ aka dị mma chiji anyị nwoke nọ na n'olu m mana were kwe ebe gị mara ebe m ọ bụ ọnọdụ aka ọjọọ mụrụ onye ọbụla ka ofuche ji ozu redis na mọchụarị ọ dị egwu aga lie mmadụ 4 days after the burial day o setiela. As you remember what I'm supposed to do for you, don't forget what you're supposed to do for yourself. And so now, as you remember those who are supposed to help you, don't forget those who are supposed to help you out. Dr. Benjamin, all of that academy. Ichetela ndị kwesịrị inyere gị aka ga-echetakwa ndị kwesịrị inyere aka ichetela ihe m kwesịrị imere gị chetakwa ihe kwesịrị imere onwe gị Sir Roland Nwannakwụ ọyọyọ ọnọdụ akụ Naijiria ajọọla njọ ọnọdụ akụ ụwa niile erieta ichewe echi ọ bụ ọnọdụ ọjọọ ọ bụ onye yiri akpa ọ zụrụ mbụ echere na ụwa ezuoleri na ihe akwa akpuchikwa na ebuka ahụ ọnwa magide ụwa George ụwa magide ụwa George ndị ebu n'uche sa kwesịrị inyere ha aka asị ihe niile ọnụ masị na njuru inyere ha aka ndị ukwu na ha agụla mgbere mmadụ ekweghị ihe nwanne m ọwụzọ ọnọdụ akụ adịghị mma ụbọsọ ngo onye n'elu ụwa mama m ochie sọsọ ngo onye nwanne nke m ana m ejele echiche otu nsi enyere gị aka ma ọnọdụ agụ Naijiria bụ ihe na-apa m aka maka ọnọdụ agụ ya adịghị mma ndị na-achị Naijiria ebuola obodo anyị ya bụrụ ego ha na-eze ebula obodo ọzọ ewere ụmụ Naijiria due n'ọnọdụ ịta ahụhụ due n'ọnọdụ agụ adịghị mma ewere ego ha na-eze anazụ ụgbọala zụkla ya ewere ụmụ okorobịa due n'ọnọdụ enweghị ọrụ ụmụ okorobịa anọkọta n'efu ha na-ezochi maka ọnọdụ agụ ha adịghị mma arịrịọ nrịọ ka ndị ji egbe na-akụrụ aka ha asịnye dịla ọnụ nwa ebunye ha bịara ịnara ego kwesịrị were ọnọdụ ebe mara ebe m ra n'ọnọdụ agụ adịghị mma ihe anyị buga n'uche si na njuru inyere nwanne m ọwụzọ ọnọdụ agụ adịghị mma ihe anyị buga n'uche si na njuru inyere gị aka nwanne m ọwụzọ ọnọdụ agụ adịghị mma
ọnọdụ agụ adịghị mma. Ụmụ okorobịa anọ katara efu ha na-ezu oshi o. Ụmụ okorobịa anọ katara efu ha na-ezu oshi o. Nwanne nke m o, maka ọnọdụ agụ ha adịghị mma. Arịrịọ nrịọ ka ndị ji egbe na-achụrụ aka ha. Asị ihe ejila ọnụ m ebe onye ha bịara ịnara ego. Ha kwesịrị iwere ọnọdụ ebeghị mara ebe m o. Na n'ọnọdụ agụ adịghị mma o. Ihe anyị buga n'uche si na njuri nyere ha. Nwanne m ọ wụsọ ọnọdụ agụ adịghị mma o. Ihe anyị buga n'uche si na njuri nyere ha. Nwanne m ọ wụsọ ọnọdụ agụ adịghị mma o. Ihe anyị buga n'uche si na njuri nyere ha. Nwanne m ọ wụsọ ọnọdụ agụ adịghị mma o. Ihe anyị buga n'uche si na njuri nyere ha. Nwanne m ọ wụsọ ọnọdụ agụ adịghị mma o. Ihe anyị buga n'uche si na njuri nyere ha. Nwanne m ọ wụsọ ọnọdụ agụ adịghị mma o. Ihe anyị buga n'uche si na njuri nyere ha. Nwanne m ọ wụsọ ọnọdụ agụ adịghị mma o. Ọgbanganga ya kpalara m o. Nganga uwe enweghị isi. Eze ha ka ego. Onye gịla akụwa anyị isi. Onye nganga kpalara m nganga kpalara m. Onye nganga kpalara m iji akpa nganga uwe ihe na-akwa onye telo ọdịmara. Nganga nke m nọ n'eluigwe ma ndị isi ga-ekpe wepere. Onye nganga kpalara m nganga kpalara m. Onye nganga kpalara m iji akpa nganga uwe ihe na-akwa onye telo ọdịmara. Nganga nke m nọ n'eluigwe ma ndị isi ga-ekpe wepere. Nganga kpalara m. Onye nganga kpalara m nganga kpalara m. Onye nganga kpalara m iji akpa nganga uwe ihe na-akwa onye telo ọdịmara. Nganga nke m nọ n'eluigwe ma mụ dịsi ike wepere. Ome nganga menere m o. Maka Chukwu emenere m iji akpa nganga uwe ihe na-akwa ndị telo ọdịmara gị. Nganga nke m nọ n'eluigwe ma mụ dịsi ike wepere. Nganga kpalara m. Onye nganga kpalara m nganga kpalara m. Onye nganga kpalara m iji akpa nganga uwe ihe na-akwa onye telo ọdịmara gị. Nganga nke m nọ n'eluigwe ma ndị isi ga-ekpe wepere. Nganga kpalara m. Onye nganga kpalara m nganga kpalara m. Onye nganga kpalara m iji akpa nganga uwe ihe na-akwa onye telo ọdịmara gị. Nganga nke m nọ n'eluigwe ma ndị isi ga-ekpe wepere. Ọ ka ọ dị. Ọkpa nganga baa n'ime Chineke. Ihe a ji anyakwa n'isi m na anyị amara na Chukwu.
ọkwa n'ihe efu eji ihe mọnụ ọ dị ewu onye nganga gbalara m maka Chukwu gbalara m nganga omenganga emenere m maka Chukwu emenere m nganga osadio nganga nke m nọ n'eluigwe ma m esi gị mere onye nganga emenere m ọkpa nganga gbalara m mmanụ akpa nganga okosadio nganga nke m nọ n'eluigwe ma m isi gị mere ọkpa nganga gbalara m nganga onye nganga emenere m okosadio nganga nke m nọ n'eluigwe ma m isi gị mere iwere uwe nakwa eme nganga ịma na ọ bụ ya ma anyị ihe iwere ego nkụ wee mee nganga ịma na ọ bụ ya ma nganga kpalara m onye nganga gbalara m nganga gbalara m onye nganga gbalara m ijaba nganga uwe yi na-akpa onye tere ọdụma gị nganga nke m nọ n'eluigwe ma ndị isi ike kpewe ekpere eze aha ka ego anyị nọkwara eze aha ka ego karịa mmadụ na-esi isi ụtọ agụ uwe nweghị isi n'ụwa ego uwe nweghị isi iwere ego uwe mee nganga okosadio nganga nke m nọ n'eluigwe ma m jisi ike kpewere eze aha ka ego eze aha ka ego okosadio nganga nke m nọ n'eluigwe ma m jisi ike kpewere ọ na-akpọtụ n'Oyogoyo Recording Studio Ofuru Mbaise ebe a nọ omenganga ya emenere ya Chief and the Lolo Sylvester Nwogwu nwoke osisi wan of Ogbofe anyị ekelele gị na lọlọ gị maka 15 nke unu nọ na alụmdi na nwanyị unu makwa na eze aha ka ego kedu ngwanụ maka eze ji Alban Nwogwu eze ji ga-adịkwa ọkwa nganga ya gbalara gị Injinia Calistus Njọkụ eze chinyere wano eme dike choko na eze Injinia Bigbo ọkwa nganga ya gbalara gị Prọfesọ Chief Oliver Njọkụ Bishop ekelele gị ọnwa fochoko na eze
eze agha nke ego n'elu ụwa ogosadio nganga nke m nọ n'eluigwe ma m jisi ike kpewe ekpere nganga kparara m onye nganga kparara m nganga kparara m onye nganga kparara m iji akpa nganga bụ uwe iri na-akpa onye tere ọdụma gị nganga nke m nọ n'eluigwe ma m jisi ike kpewe ekpere nganga kparara m onye nganga kparara m nganga kparara m onye nganga kparara m iji akpa nganga bụ uwe iri na-akpa onye tere ọdụma gị nganga nke m nọ n'eluigwe ma m jisi ike kpewe ekpere onye kwa akapụla ya o ọchụkwa ọkụkọ nwere ada ọkụkọ nwere egbe nwa ọsọ ogbu onye kwa aka gị na-akpị okwu gbagara m izuzo nwụọ Chineke leta aka n'ọdụ ọcha ogbu onye na-arị ihe o mere ya Chineke anaghị na nka dịo ndị mmadụ gbagara m izuzo nwụọ Chineke leta aka n'ọdụ ọcha ogbu onye na-arị ihe o mere ya Chineke agwa nna gị na nka dịo gbagara m izuzo nwụọ Chineke leta aka n'ọdụ ọcha ogbu onye na-arị ihe o mere ya Jehova gwa nna gị na ngaji ndị mmadụ gbagara m izuzo nwụọ o Chineke mee jaa Jehova lee Jehova gwa nna ha na ngaji ogbu mmadụ ndụ na-agụle Chineke na-ajụ gị ihe mere gị o Chineke n'elu obi ahụchala n'obi hụ n'aka m dị ọcha o nsị na ya gị bagara Chineke ahụ n'aka na ọ dị ọcha jaa Jehova ekwuola nụ Jehova gwa nna gị na obile Chineke nyochara m obi m o agịna ụzi ahụ n'ọchịchịrị agịma na onye chụpụ ibe ya o onye ntụrụ ya tụọla m o ọfọ m onye ahụ ya jide m o onye chụgbu ga mmadụ ibe ya ọkpọrọ Chineke tụnyere ya ụfọdụ abụọ kọtụ nwa ọkụkọ nwere ada ọkụkọ nwere nụ mgbe nwọsị ahụ onye chụgbu ga mmadụ ibe ya na nkịtị Chukwu kụnyere ya ụfọdụ abụọ ndị mmadụ gbagara m izuzo nwụọ Chineke mee jaa Jehova mee agịma na onye chụpụ ibe ya o Chineke mee chechara m obi nwụọ agị na ọhụrụ ahụ n'ọchịchịrị agịma na onye chụpụ ibe ya o onye ntụrụ ya tụọla m ọfọ m bụ onye ahụ ya jide m onye chụgbu gị mmadụ ibe ya kpọrọ Chineke nyere ya ụfọdụ abụọ ndị
ndị na-azụ ahịa onye ọbụla kpọsa na shedi ya onye chukwu ga mmadụ ibe ya kpọrọ Chineke nyere ya ụfọdụ abụọ ndị ọla aka onye ọbụla rụma gbakosiri mara onye kpuchighere mmadụ ibe ya okwu Chineke nyere ya ụfọdụ abụọ ndị ọla oyibo onye biri ka ibe ya biri onye nọchiwere mmadụ ibe ya anya Chineke nyere ya ụfọdụ abụọ anyị ndị na-eti egwu onye ọbụla dị mmekwa n'ụdị nke ya onye nọchighere mmadụ ibe ya anya Chineke nyere ya ụfọdụ abụọ ọchụ nwa ọkụkọ nwere ada nwa ọkụkọ nwere nnu wee nwọsị ya onye chukwu ga mmadụ ibe ya na nkịtị chukwu kụnyere ya ụfọdụ abụọ ndị mmadụ gbagara m izuzo nwụọ Chineke mee jaa Jehova mee agị mana onye chukwu ibe ya ndị mmadụ gbagara m izuzo nwụọ Chineke lecha aka nọ n'ọcha onye na-arị ihe o mere ya Chineke abana gị na nga dị Chineke nyochara m obi m Chineke nyochara m obi m onye tụrụ ya tụla m ọgbọ m bụ onye ahụ ya jide m onye tụgbu ga mmadụ ibe ya kpọrọ Chineke nye ya ụfọdụ abụọ ogbu mmadụ ndụ na-agụle Chineke na-ajụ gị ihe mere gị Chineke na-elobi lechala n'obi ịhụnaka m ọcha nsị na aja gị gbagara Chineke lecha aka n'ọcha onye na-arị ihe o mere ya Jehova gwa nna gị na nja gị ndị na-aza ahịa onye ọbụla zụmakwa ka o siri mana onye chukwu ga mmadụ ibe ya kpọrọ Chineke nyere ya ụfọdụ abụọ ndị ọla oyibo onye ọbụla nọrọ ka ibe ya nọrọ onye chukwu ga mmadụ ibe ya kpọrọ Chineke nyere ya ụfọdụ abụọ anyị ndị na-eti egwu onye ọbụla dị mmekwe kwesịrị mara onye chukwu ga mmadụ ibe ya kpọrọ Chineke nyere ya ụfọdụ abụọ Chineke nyere ya ụfọdụ abụọ Chineke kụnyere ụfọdụ abụọ Chineke kụnyere ụfọdụ abụọ Chineke kụnyere ụfọdụ abụọ Bishop ịhụna so dọje ego ebe ole ụzọ chie nwoke ga ọdọnụ Chief mmasị na Chuyuko hapụgodi m aka ndị hụnụ kpọrọ mmadụ igbo ozu ụdọ ji ego ọ na-akwa na-akpata ego onye ego mmadụ aka na ego ochie ibia na-agbafu mmiri n'obodo so ụmụ ogbenye nwa onwe na onye nyere scholarship ahụ maka na ego onye na-akpa ego na-eri ọnụ naanị ya onye mkpọrọ onye ji ego onye na-enyere ụmụ ogbenye anazi omere ọha n'ọnụ ole ndị unu kpọrọ ndị ji ego ole onye anyị kpọrọ onye ji ego onye ka ịkpọrọ aka ji akụ onye ka ịkpọrọ aka ji ụba onye mgbọdịrị anya ji ego onye na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye na-enyere obodo aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọbịa n'obodo tinyere obodo ọkụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego n'obodo tinyere obodo ọkụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị aka kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego n'obodo gbafuo ọnụ mmiri ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọbịa n'obodo onye rụbụ onye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka mkpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọsọ gị bụ ọwa biliọnụ gị ọ bụ onye anyị kpọrọ
bishọp okwu sọ dịghị etu ha ma n'egwu onye riri ji ya ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ onye aka anyị maara bụ eze ji ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye riri ji ya ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ onye aka m kpọrọ ọ bụ eze ji ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ya so gị kpawa bilion gị ịdị ya enyere ogbenye aka ya anya amaghị gị dịka onye ji ego ya so gị kpọwa trilion gị ọ bụ na akpa gị ma ịdị ya enyere mmadụ aka anya amaghị dịka onye ji ego ịma ndị anyị kpọrọ ndị ji ego Chief Priest Vincent ọ Ono bụ onye anyị kpọrọ onye ji ego Eze Ala 2 ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Ọfụmeze Choko na Eze ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị aka anyị kpọdụrụ ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Vincent Ono ha ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Eze Ala na Choko na Eze ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka anyị kpọdụrụ ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego High Chief Dr. Ogbonnekweme ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Ukebu JP ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Ọgatụrụ onye ọ na-ara nwanọfụ Heklem Ọkpa ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Eze enyi nwanọfụ Amụzụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chairman Ngọkpala PCRC ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Member Senior Officers Mess Owerri ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka anyị kpọdụrụ ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego High Chief Dr. Cletus Nkwọcha ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dr. Lukman ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Akaji Mgbọrọgwụ n'ụmụ ụwa ọma ọ ọbịa bụ onye anyị kpọrọ onye ji ego Dr. Cletus Nkwọcha ọ bụ onye anyị kpọrọ onye ji Lukman ego onye aka m kpọdụrụ onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Dr. Duru ọ bụ onye anyị kpọrọ Line onye News ji ego Ogu Nka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego akpọrọ onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Duru na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ Akaji onye ji ego Mgbọrọgwụ onye ọma akpọrọ gị onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Alexander Nwakamma ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Oke Mbise ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye aka anyị kpọrọ ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Alexander Nwakamma ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Oke Mbise ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye aka m kpọdụrụ onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego abịa n'obodo etinyere ha pọmpụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dr. Madakolam ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Madakolam Ukegbu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Akaji Mgbọrọgwụ na Mbise ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dr. Benjamin Nwaọmụkwe ọ bụ onye anyị kpọrọ onye ji ego akpọrọnye onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego aka na-eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọ bụ onye anyị kpọrọ na-aka onye ọrịsị ji abụgo ego ọ bụ onye anyị kpọrọ Dr. onye ji Benjamin ego Ongwe ụwa dịrị gị na mma ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Mrs. Chinwoti ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọdụkọ na mba ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Mesco Investment Limited ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Mesco iwu ugwu onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ime kesi mbudo onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ime kesi Director ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Atlant Music ọ bụ onye anyị kpọrọ onye ji ego akpọrọnye onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ụfọdụ na-agwa bishọp okwu sọ dị ihe etu ha nwa na-ekwu eji ama mmadụ n'ọnụ onye na-akpọ nwere ka ọ na-eme eji ama mmadụ n'ọnụ Roland Nnakwu Roland Nwannakwu
na-akwụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego o ji enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Saben Nnakwụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Ben bụ onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Ben Nnakwụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego omenanya ọha one of Umeze ọ bụ onye anyị kpọrọ onye ji ego dịka na-agbara izu one of Ogbo ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Ogbonna Ahamba ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye ọma na Chokoneze ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Injinia Chimex Nwachukwu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego aka na-agbafu mmiri ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Injinia Chijioke Nwachukwu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Director Brain Auto Best Mechanical ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị aka anyị kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Nze Jonas Njọkụ ọ bụ onye anyị kpọrọ ọkpụ ụzọ ụgbọanụ ndị aka m kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chifu G.I. Nwogu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọhanyere one of Amụzụmafọ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ya na Lolugo Nwogu anyị ekelele o ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Ebere Ọnụzọ ọ bụ onye anyị kpọrọ ọkamgbe ozi one of Chokoneze ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị aka anyị kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Elder Esi Onkwe ọ bụ onye anyị kpọrọ onye ji Izujike ego one of Amụzụmafọ Izujike Bribo ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka m kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Mr. Jude A. Ejionye ọ bụ onye anyị kpọrọ alias onye ji Ogobi ego Director Socapus ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị aka anyị kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Uchenna Di Nwachukwu Director ọ bụ onye anyị kpọrọ Uche Nwaga ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dona ga-ahapụ nwoke dị ọgọ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dona ga-ahapụ nwoke dị mma ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dona Gap ọ bụ onye anyị kpọrọ Dona Gap Pharmacy Ogbe ọ bụ onye anyị kpọrọ aga n'ogbe gagoro Dona ga-ahapụ nwoke dị ọgọ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka mkpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Prọfesọ Alfred Nyekronye ọ bụ onye anyị kpọrọ onye ji ego kelela ọlọgo Nyechi ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Udie ọ bụ onye anyị Mrs. kpọrọ Rita onye ji ego Adambise ọ Bishop bụ onye anyị ekelele kpọrọ onye ji ego Awaman Dandy ọ bụ Joe onye anyị kpọrọ onye ji ego Gron ọ bụ onye anyị Obama kpọrọ Motos onye ji ego ndị na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Honorable Barrister Ambrose Ogbaja ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Charles Nwaka mmọnwụ n'ala ọ bụ onye anyị kpọrọ onye ji ka ego mma iwe onye anyị kpọrọ onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ị na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Cypriel Njọkụ ọ bụ onye anyị kpọrọ Sigro System ọkụ emoke one of Amụzụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Ochakụ one of Amụzụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka anyị kpọrọ ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego aha Oji nwanne m ọjị Oji nwanne m ọjị ị makwa na nwanne dị mma ị na-egbu nwanne gị gbuo n'aka m hapụ ya o sawa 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 onye gbuo nwanne ya enye nle na amọrịla mma onye gbuo nwanne ya enye nle na amọrịla mma ije na Chukwu kere gị amaghị ihe o shiri nye gị nwanne
ịga mana nwanne dị ụtọ oji nwanne m ọjị ịga mana nwanne dị mma igbuo nwanne gị enyi m ga-eji meme nwanne gị gbuo nwanne gị enyi m ga-eji meme nwanne iche na Chukwu kere gị amaghị ihe o jiri nye gị nwanne iche na Chukwu kere gị amaghị ihe o jiri nye gị nwanne ọ bụ na Chukwu kere gị enweghị ike ghara gị amụọ naanị gị ụwa nwanne mmadụ nwanne dị mma chai nwanne mmadụ nwanne dị ụtọ chai igbuo nwanne gị enyi m ga-eji meme nwanne nwanne gị enyi m dị na ma ọ ga-adị ụtọ chai nwanne dị mma n'ụwa nwanne dị ụtọ chai nwanne dị mma nwanne ya enyi ndị na ma ọ dịla mma onye bụ nwanne ya enyi ndị na ma ọ dịla mma iche na Chukwu kere gị amaghị ihe o chiri nye gị nwanne iche na Chukwu kere gị amaghị ihe o chiri nye gị nwanne ọ bụ na Chukwu kere gị enweghị ike ghara ka mụọ naanị gị nwanne dị mma chai nwanne dị mma onye gbuo nwanne ya enyi ndị na ma ọ dịla mma chai aramanụ m eze m ụgbadere m na na-eji mmadụ aramanụ eze m ụgbadere m na na-eji mmadụ aramanụ m kwesịrị ka ebe mara m na na-eji ụmụnne na jite mmanụ enyi m ohere ka ndị rosi na ma bata ya bụrụ ma ndị rosi na ma bata chai ọ na-adịzi mfe ijide ha na ụmụnne na-abụsị mmanụ enyi m ohere ka ndị rosi na ma bata ya bụrụ ma ndị rosi na ma bata ọ na-adịzi
si n'ama bata ya bụrụ ma ndị iro si n'ama bata chai ọ na-adịzi mfe ijide ala ụmụnne na-abụko mmanụ kwuo enye m ohere ka ndị iro si n'ama bata ya bụrụ ma ndị iro si n'ama bata ọ na-adịzi mfe ijide ala onye nnụtụ ga-asị ya nụtalara m onye na-akụdasịrị asị ya akụdolara chai Russia gbaga magbara onwe gị ije nke m bịara n'elu ụwa ije m ọ dịghị m ngwa ngwa ije gị ya adịla gị ngwa ngwa mụfụ okwe ga magbara onwe gị ije nke m bịara n'elu ụwa ije m ọ dịghị m ngwa ngwa egụkọmanibe gị ndị gị na-awakpọ na-enwe n'ego chetakwa ibe gị ndị gị na-awakpọ n'ala ala mmụọ egụkọmanibe gị ndị bụrụ ogo ụzọ wee kpata ego chetakwa ibe gị ndị gị na-awakpọ n'ala ala mmụọ enyi m ye nwanne mmadụ ije mụ ọ dịghị mụ ngwa ngwa ya adịla gị ngwa ngwa Russia gbaga magbara onwe gị ije nke m bịadịrị n'elu ụwa asị nke ọ dịghị m ngwa ngwa ije nke ya adịla gị ngwa ngwa Russia gbaga magbara onwe gị ije nke m bịadịrị n'elu ụwa asị nke ọ dịghị m ngwa ngwa
isi gị nwere nwanne mmadụ ọkwụ n'ụba ndụ Chukwu nyere gị nwanne mmadụ ọwụ n'ụba ndụ Chukwu nyere gị nwanne mmadụ ọgwụ na-ebe ụba isi gị nwere nwanne mmadụ ọkwụ n'ụba ọmụmụ Chukwu nyere gị nwanne mmadụ ọkwụ n'ụba chai ije gị adịla gị ngwa ngwa Rọshia gbaga magbara onwe gị ije nke m bịalere n'elu ụwa asị nke ọ dịghị m ngwa ngwa asị nke ọ dịghị m ngwa ngwa nwanne m ọ dịghị m ngwa ngwa asị nke ọ dịghị m ngwa ngwa asị nke ọ dịghị m ngwa ngwa asị nke ọ dịghị m ngwa ngwa Rọshia gbaga magbara onwe gị ihe ọbụla nwere ebe esi eme ya jee ihe ọbụla nwere ebe esi eme ya bụ ka ị hapụ ka eze mee ya je eme ya otu ọzọ ọ bụla nwanyị ihe emeo my brother o nwere ebe a na-esi eme ihe ahụ bụ ihe dị mma ihe ọbụla nwere ebe esi eme ya jee ihe ọbụla nwere ebe a na-esi eme ya na ndụ ochie ụgwọ nne-ekwu egwu nwere ebe a na-eshikwo ya akụmara onye bụ ya aka ụgwọ nne-ekwu egwu nwere ebe a na-eshikwo ya ga-ebutere onwe gị njọ ihe bụkwa eze ma ihe ji eme ihe otu ọzọ ọ bụla ma ihe mmeo my brother o nwere ebe a na-eshi eme ihe ahụ abụrụ ihe dị mkpa ihe na-eri eri nwere ebe a na-eshiri ya oge ritere onwe gị ọnwụwo ihe na-eri eri nwere ebe a na-eshiri ya ya na-adịrị gị na mma brọda chai ihe na-aṅụ aṅụ nwefere ebe ị na-eshi ṅụọ ya ga na ṅụtara onwe gị ọnwụwo ihe na-aṅụ nwere ebe a na-eshi ṅụọ ya ya na-adịrị gị na mma ihe bụ eze ma ihe ji eme ihe otu ọzọ ọ bụla ma ihe mmeo my brother o nwere ka na-esi eme ihe ahụ abụrụ ihe dị mma ihe ọbụla nwere ka na-esi mee ya Chukwu anananawo na ndụ chai ọla n'ala lo nwere ebe ị na-esi lọ ya anapali gị n'ọkwa ọla n'ala lo nwere ebe ị na-esi lọ ya anachọna gị n'ọrụ polisi o nwere otu ị na-esi rụ ọrụ ya na-adịrị gị na mma polisi o nwere ebe ị na-esi rụ ọrụ anaghị onye polisi o nwekwara ebe ị na-eshi rụ ọrụ ga rụtara onwe gị njọ ihe bụ besala ọnụ je lụọ ya otu ọzọ ọ bụrụla gị njọ my brother o nwere ebe ị na-eshi eme ihe ahụ abụrụ ihe dị mma
eziokwu ofe eziokwu okpo nnekwu egwu nwere ịgba na-echigbo ya na-adịrị anyị na mma o na ndụ chai ihe ọbụla nwere ịgba na-esi ime ya na-adịrị anyị na mma ife oyoko ya mara na akpa na-esi eme ihe ọ bụ oyokoyo studio ọ nọ na Mbaise ifu gospel nwa gbara mara na akpa na-esi ekwu okwu ya na-adịrị anyị na mma o nọọsụ na-ahụ maka ọgwụ echiche na ndụ ya chai maazị ahụ ka nna m na n'ụta na-esi eme ihe ya na-adịrị anyị na mma o sameska m na n'ụta na-esi eme ihe mesu investment amara n'ụta na-esi eme ihe ya na-adịrị anyị na mma o ezi amara n'ụta na-esi eme ihe Shalolo, yana dịrị anyị na mma mando ega m na nụta na-echezi ega m na nụta na-echezi